This is a live presentation because the time now is 7 minutes past the top of the hour, regardless of where you are. If you look at your timepiece, your clock, even on your phones that some of you are using to listen to us, you will know or notice it is exactly 7 minutes past the top of the hour wherever you are. It is 7 minutes past 7 p.m. in the evening in the blessed land of Biafra on this very day, the 9th day of May, in the year of our Most High Elohim, 2021. I have been given a gospel to preach and I must preach it to the living. But first of all, we must pray. If you don't have a pen and paper, believe you me, you have no business listening to us this very evening. You must have a pen and paper ready. For some of you with multiple listening, or should I say multiple internet-enabled devices, please bring them closer to you. You will need them this evening because we are going to tutor, we are going to lecture, we are going to educate, we are going to enlighten, we are going to teach. That ignorance and darkness may flee, that light and reason may prevail. The whole world is listening to us, and heaven is bearing us witness. My Lord and my God, we must pray because I have preaching to do. If you don't have data, go and buy data. Borrow money from people this night to buy data because we are going to preach as we have been mandated by heaven to do. And there is nothing anybody can do to stop us. All platforms are go. I don't even know how I'm going to preach this gospel tonight because it is too deep, way too deep, I assure you. Let us begin with a very simple prayer. Ezi onye nwanyi na Chineke nna nke pụrụ m ihe niile. Onye na-abụghị mmụọ, ọ bụghị mmadụ. Ọ bụ naanị ya bụ Chineke nna dị nsọ mgbe niile ebighị ebi. Jehovah. Elohim, Adonai, El Shaddai. Ọ bụ ụzọ dị anya ka m ga-esi wee jaa mmanụ na nke ime eluigwe. Ụzọ dị anya ka m ga-esi wee kpọkuo aha nsọ gị n'ime mmụọ na eziokwu. Ka mmeso ọma gị wee gbasa ụmụ gị na nke bere dị ngọzi. Ka ihe gị wee pụta na ala nsọ gị bụ Biafra na nke ime eluigwe. Ọ bụ ụzọ dị anya ka m ga-esi wee fee gị n'ihi na ọ bụ naanị gị bụ Chineke. N'ihi na abụ m anụkpa ahụ. Ihe na ikere eke na-akpụ isi ala nye gị. Mmụọ na mmadụ na-asọpụrụ gị. Lee na kpakpando n'igwe. Lekwa anyanwụ, lekwa ọnwa. Lekwa ihe niile nke gị onwe ikere eze ebere ngozi. Akwa ha niile si na ede mma. Anyị onwe anyị bụ ụmụ Biafra na ndị nwere onwe na-amasị n'ụwa niile wee gbaa aka ọ n'abalị ige okwu nsọ nke gị. Nke nye anyị ka anyị wee gbasa ebe ndị dị ndụ nọ. Ka ihe gị wee chaa na ala nsọ bụ Biafra na nke ime eluigwe. Ka ị wee dọpụta ụmụ gị n'ọbụ nke ekwensu Lugard na ndị Britain ligbara. Ka ị wee si n'aka ọchịchịrị bụ Fulani Janjaweed wee wezuga ndị gị. N'ihi na ọ bụ naanị gị pụrụ ime, ọ bụghị mmadụ dị ndụ. Anyị anaghị ekwu okwu n'ike nke anyị nna nke ebere dị ngọzi. Ọ bụ site na amara gị na ebere gị. Anyị wee na-arịọ gị ka ị wee zọpụta anyị nna nke ebere n'aka ajọ ihe. Ka ị wee nye anyị ezi echiche, ezi nghọta, amamihe, ọganiru, ịhụnanya, mmekọrịta nwanne na nwanne. Ka e kwuru iwe si n'ụmụ nke igwe wee nyefee. Ka amara gị na ihe gị wee bata n'ebe ndị gị nọ n'ihi na ọ bụ naanị gị bụ Chineke. Anyị wee na-akpụ isi ala nye gị, wee na-aja gị mma, wee na-eto gị. Na-asị onye kere eluigwe maka elu ụwa mana onweghị onye kere ya. Onye ndị mmụọ ozi na-efe wee na-agọzi aha nsọ ya mgbe niile. Onye ọ bụ naanị ya bụ ebighị ebi. Ekele, otuto, nsọpụrụ, ịja mma dịrị sọsọ aha nsọ gị, ebughị onye ọzọ. Ugbu a ma ruo mgbe niile ebighị ebi ka a na-arịọ gị ise ọkwa n'ozi ọma Chineke. Hey, I'm sure you have your pen and your paper ready, all of you, all over the world.
because we are going to preach as we have been instructed to preach tonight. Extraordinarily, I must say.